Kemgbe abalị 24 nke ọnwa Julaị, ndị mmadụ n'ụwa niile gba gburugburu esorowo asọmpi Igbo Voice-athon iji ruo ebumnobi anyị ịkpọpụta okwu ruru awa 500. Ihe ọzọ, the coolest thing about Igbo Voice-athon is that you get to meet people, you get to connect with people. Ọzọ ya bụ ọrụ ndị mmadụ site n'akụkụ obodo dị iche iche na Naịjirịa ma na mba ofesi nọ na ya bụ ọrụ with aka ọrụ dị iche iche. Ị ga-afụ translator, ị ga-afụ editor, ị ga-afụ software engineer, ị ga-afụ verifiers, ndị na-verify asụsụ Igbo na translate. Ị ga-afụ name them, ha dị ọtụtụ. Ọ ga-enyere gị aka enwe ọrụ Igbo ọbụla dapụtara akpọtụ gị maka na ama na ị na-eme ọfụma. Ị ga-amụtakwa ọtụtụ ihe, mụta uru Igbo bara, uru na ị na-asụ Igbo, na ịbụ onye Igbo mara Igbo ma na-asụkwa ya bụ Igbo. Nke a ka na-aga n'ihu. Oge dịkwara gị isonye ya bụ asọmpi. Ego na-echerekwa gị. Ị nwere ike iji $500, $250 ma ọ bụ $100 laa. Ngwa chere, iji tozuo oke, naanị ihe ị nwere ike ịkpọpụta bụ ahịrịokwu 4,000 n'asụsụ Igbo. Ka o si dị, site n'enyemaka ndị otu anyị enwetala okwu akpọpụtala ruru awa 182. Obi dị anyị ụtọ ikwupụta na anyị ebidola inye akụrụngwa kpọrọ Igbo Speech to Text Model ọzụzụ iji tụgharịa okwu ekwuru n'ọnụ nkịtị ka ọ bụrụ ederede. Kedu ka ị dị? Dude, you're making it more scary. Yes! Yes! I can't see it. Wait, I'm on my phone. Did it say it right? I don't think so. That's very good. Not bad. Yeah. It put E's instead of with the I with the mom, but Guinea and Maggie. Something the most to do. Let's do that. Wow! That one hit. Anyị na-agbalị ime nke a, mana ngwaọrụ anyị ga-ezu oke ma anyị nweta ọtụtụ okwu ndị ekwuru n'ọnụ. Site n'enyemaka gị, anyị ga-eru ebumnobi inweta ihe ruru awa 500 tupu abalị 24 ọnwa Ọktoba. Ọ bụrụ na anyị enweta ihe anyị chọrọ, ọ ga-emepere ndị Igbo anyị ọtụtụ ụzọ site n'akụrụngwa mkpọpụta okwu akpọrọ dictation software nakwazi nke na-enye igwe kọmputa iwu n'olu Igbo akpọrọ Igbo Voice-activated commands on apps. Ihe a abụghị naanị asọmpi, ọ bụ ịgba. Ebe ọbụla ị nọ n'ụwa, ọ bụrụ na ị maara agụ nakwa asụ asụsụ Igbo, ọ bụ gị ka anyị na-achọ. Sonyere anyị na mgbanwe anyị na-eweta. Gaa na nkọwaokwu.com/competition ka anyị bido itinye olu Igbo na teknọlọji ụwa. Olu gị dị mkpa ka anyị guzobe ya ọnụ. Ị ga-emenwu ya? Ngwanụ ka anyị gbachapụ ya ọsọ. Ka emesịanụ.